Odogwu odogwu man pass man aghọọla oji eke apịa ụtarị. Ọ ghọọla n'otu onye ama ama n'ala Igbo. Oji ego, otu onye a na-asị ka ewe oji ego apịa ụtarị. Ah, this young man, ọ na-eme eme o. Ọ na-eme eme ụgha gị hụ onye na-eme eme ekpere sọ ọ na-eme eme. Anyị kwado uru ọ bara, confession ka mma. Nwa amadi a na-eme eme n'ala Igbo. Ebe ọbụla ọ bịara mmemme ya rụ ma gị lee anya ọfụma, ọ na-eme. Odogwu man pass man akpọrọrọ ibi n'Oraifite, native doctor. Ọ dịghị easy, my brother. Asị onye ji n'ime ọka n'ime ịka na ga-eme ụgha nke na-eme na ịghara anya n'azụ because ọ dị onye ọbụla ga-abụcha onye ọma gị. Ọ bụrụ ndị wụ ndị ọgbọ gị kakwa hụ ka dị mma imere bete ha nakwa ekwu inyo dị n'ọnụ because of anya ukwu.